Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye magije ma ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye magije ma ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-anyị fọnda mbaki, ndị oche anyị fọnda mbaki. Fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọbụta atamizi ha na-afụ m na soshal midia, ọmụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So kpọọ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata, o nwere isiokwu gbara ọkpụrụkpụ anyị ji wee bịa. Ya bụ isiokwu bụ Ark of Covenant and the Arusi installation. O ngwaziri ebe anyị ekwu oturu na akwụkwọ nsọ taa anyị ga-eji wee gbado ụkwụ wee nye nkọwa anyị chọrọ inye taa. Deuteronomy chapter 25 from verses 10 to 22. Ị na-ege ntị, gee ntị ma gee ntị nke ọma. Nkụzi ị ga-anụ taa bụ nkụzi dara ụda, edubere ụdị ya mbụ. So ihe nwere ike imere onye fụrụ n'anya bụ share, invite your friends, ka ha nụ from the horse's mouth. Yes, ka ha nụ from the horse's mouth. Knowledge is power. What you don't know is only a mystery to you and not to all. Yes, dịka onye mgbasa ozi ọdịnala Igbo, ha chọrọ ka nkọwala gị nke bụ ya na ka ịghọta ya ka o doo anya. Because it's only truth shall set you free. Some of they have entangled themselves for a very long time because they're ignorant of how things work. Yes, I keep saying it. Hosea forces, my people are suffering because of lack of knowledge and vision. So knowledge and how to apply knowledge is the cause of your problem. Genti goma. N'ụbọchị tata, ọkwa anyị kwesịrị ịma bụ ịgwa gị, ọ bụrụ na iso na ndị soyela anyị na-aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị, agwa na ọka na-aga n'ihu. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Seso ndị so na aja ga-enweta ihe onyonyo ha na WhatsApp nchịkọta ya. Echefuna na tempụl anyị na ya anaghị esho ihe ọ na social media. Anyị anaghịkwa esho kwa testimonies. Maka na ọ dịghị necessary ọ bụrụ ihe anyị maka ebe. Mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Aja anyị na-achụ n'igwe. Ngalaba na-afụ maka ọdịnala Igbo restoration prayer ministry na achịkọba ya. Ọ na-abụ aja ka anyị ji wewu the bedrock of whatever we are doing. Aja na-achụ n'igwe o bidoro over 2 years ago. And that, I can tell you, no one didn't say that aja ọnwa ọbụla since that 2 years ago now. In fact, as we speak, I'm going to the book throughout 2024. I had a show that he skipped for even 1 month. Yes. So each is when aja he gave me a forward or 3 prayer requests. He made donation over in Chonchego to the account number. Makegi just support Yabaja.
gbasara aka dị iche iche a na-eme throughout the month. Ịchọ isonye na aja ihe ị ga-eme wee forward chat ya m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. ma ọkwanụ ịchatikwa na 08057837672. I repeat 08057837672. now ebe nwere ike send ya message. Yes, nke ọzọ si bụ ị na-anụ olu m na-emetụ aka na share button. Ọ bụrụ na ị like nkụzi ihe anụcha na ị na-watch Mr. Eziokwu TV, iche watch nkụzi ọzọ jee na Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite na YouTube watch ya. Nwekwara ike ishare mmadụ. Ọ bụkwazie na ị na-watch ya site na Eziokwu TV. As you all know, Eziokwu TV is owned by the temple, the first ordinary channel. Onwe Nollywood movie ọ bụla ị watch ebe a jee na Eziokwu TV Nollywood movies. Ọ bụ na Igbo movie watch ya. Ọ bụ na English movie jee na Eziokwu Great Movies watch ya na YouTube. Ma ọ bụ jee na Ugochitubelu movie productions na YouTube watch kwazie. Ka ị na-watch ihe ndị a na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, na-agwa ndị mmadụ maka administration anyị, ka ị na-eme nke aka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Nwa gezie ntị maka na esimoru wee bịa. Achọrọ ka m kọwalụ gị ihe omimi ị kwesịrị ịma. O nwere ike osiri na akwụkwọ ị na-agụ mbụ akwụkwọ ụka akpọrọ Baịbụl, mana ị dara enwe nghọta. Nya ka anyị chọrọ ka anyị kọwaa ya ka o doo anya, maka na ndị Igbo tụrụ ọnụ si na ndị Igbo tụrụ ịnụ si na na-atụpụ nkịta akọrọ na ahụ ya a na-egosi ya maka na ka ọ ghara ịdị ka tụrụ ya mbọ. Nwagezie ntị ihe anyị ji wee bịa edịgasị wee kwu mbụ ị ga-ege ntị. Ọ bụrụ na agụsiziere anyị ya akọwalụ gị etu ga-esi ghọta ya. Deuteronomy chapter 25 from 10 to 22. Because God did ya ka ndị mmadụ nụ. Deuteronomy 25:10-22. And the name of his house shall be called in Israel, the house of him who had his sandals pulled off. 11. Sorry, not Deuteronomy. Exodus, sorry. Exodus. Sorry, Exodus. Exodus 25, 10 to 25. 10 to 22. Exodus chapter 25. From 10 to 22. From 10 to 22. Yes. They shall make an ark of acacia wood. Yes. Acacia wood. Acacia wood. Acacia wood in a pool. I will never see ya. Ogilisi. I didn't come again. 2 cubits and half shall be its length, a cubit and a half its breadth, and a cubit and a half its width. You shall overlay it with pure gold, inside and outside shall you overlay it, and you shall make on it a molding of gold around it. Let me take it again. And you shall make on it a molding of gold around it. You shall cast 4 rings of gold for it and put them on its 4 feet, 2 rings on the one side of it and 2 rings on the other side of it. You shall make poles of acacia wood and overlay them with gold, and you shall put the poles into the rings of the side of the ark to carry the ark by them. The poles shall remain in the rings of the ark, they shall not be taken from it. 16. And you shall put into the ark the testimony that I shall give you. You shall make a mercy seat of pure gold. 2 cubits and a half shall be its length, and a cubit and a half its breadth. And you shall make 2 cherubim of gold, of hammered work shall you make them on the 2 ends and the mercy seat. Make 1 cherub
on the one end and one cherub on the other end, of one piece. With the mercy seat shell you shall make the cherubim on its two ends. 20. The cherubim shall spread out their wings above, overshadowing the mercy seat with their wings, their faces one to another. Towards the mercy seat shall the faces of the cherubim be, and you shall put the mercy seat on the top of the ark, and in the ark you shall put the testimony that I shall give you. 22. There I will meet you, and from above the mercy seat, from between the two cherubim that are on the ark of the testimony, I will speak with you about all that I will give you in commandment for the people of Israel. Thank you. Ọbụrụ ntị m ka ntị ọnụ. Ihe ọ na-achọ ka ọ summarize ya gị n'ihe ọ na-akọwa ebe a bụ o kwuru okwu kwuo maka the wood. Kwukwazi etu a ga-esi wee rụọ ya. Maka na nke ụmụ Israel na ọ gwara fa ka ha lụọ wube ya bụ altar. Ihe a na-achọ ịkọwa ebe ahụ a na-ekwu maka iwube altar. Gwa gị maka akwụkwọ ogilisi akashia wood. Gwa gị maka etu a ga-esi wee tinye na etu a ga-esi wee nwee ike ibu ya ebu, because na the ark of covenant emeri ya a na-ebu ya ebu. A na-ebu ya ebu ọ bụrụ na ha chọọ ije ọgụ ebe ọ bụla ha na-eje, ha na-ebu their altar, because na ịghọcha ihe ọ gwara gị ọ sị na ya ga-esi na through that altar we speak to them, that blessings and ihe niile ọ ga na-agwa ha ga-esi from that altar. Ọ gwa ha na a ga-enwe the gbasara the mercy seat, gwa ha ebe ha ga-efe esie, nke a bụ na ha ga-efe esie east. Na gwa ha na-enwere ụdachi akwụkwọ anwa na-egwa ha na ọ bụ na ha mee nka na ngozi sienu, wee gwa ha maka the commandment bụ the third commandment ga-adịkwa na the ark of covenant, na ọ bụrụ na ha debe iwu o nyere, then ya ga-abụrụ ha chi na ha ga-echekwakwa ha. Ọnya bụ summarize ọ na-achị soma onwe na-agwafa na a ga-enwe the four poles. Ọnya kpatara na ifu ebe ọbụla a na-eme arụsị installation, a na-eji akwụkwọ a na-eji ogilisi steam. Ifu ebe ọ na-akpọ the measurement, ogilisi steam a na-arụnye na-represent the four cardinal points. Eji adụrọ mmụọ, eji akpọtu mmụọ, ebe a na-akpọtu alụsị ka m na-achịkọwala gị. Ihe m na-achịkọwala gị bụ na ya bụ commandment ọ na-enye bụ the ark of covenant bụ altar, and n'okwu mmụọ anwa ka anyị ndị Igbo na-akpọturu ọnya bụ alụsị a na-ekwu n'ala Igbo. Maka ụnụ nwa na-ajụ ole nke ọ dị n'akwụkwọ nsọ, o kwuru sisi kpọọ tu cherubim bụ alụ ihe akpụrụ akpụ. Yes, ihe akpụrụ akpụ, weda ma eji gold kpụ ya, ma eji ụlọ, ma ọ bụ eji whatever cement wee kpụ ya, ihe akpụrụ akpụ ka a na-ekwu na nkụ dị na mba na-egere mba nri. O nwere ụfọdụ ọ bụ na n'okwu mmụọ nwee nnukwu ego. Ana m achọ ịgwa gị na ijegoro kịta weta gold nye eze mmụọ bụrụ ka e wee kpuo ogwugwu ụlọ na ọ ya akpụ ya, ọ ya asị go ahead. Ị na-ege ntị, mana ebe aka na onwe anyị ka ọ na-atụkwasị die. Anyị na-abịa na side this part of Africa, anyị uzuo clay ma ọ anyị uzuo cement wee kpụọ ihe dị mkpa bụ na anyị kpụrụ that cherubim. Now cherubim ahụ mmụọ ka ọ bụ ihe akpụrụ akpụ. Ihe ebe anyị afụ na ebe akpụ n'ọsụ na ihe akpụrụ akpụ a ga-eji dịbido aka wee mee. Yes, that cherubim ahụ wee kwucha wee sị ọgwụ na-achị ekpụ ya sị kpụọ ya onwe nku. Ịghọtara ya? And cherubim ahụ oke na nwunye ha ya efesi onwe ha. Ịghọtago? Ha face the mercy seat. That mercy seat ya bụ the radiation of the east. Ọnya anyị na-akpọ anyanwụ na Eze-Enu. So ọ bụrụ na adọrọ ya ofesie east, enwere ya anyanwụ na Eze-Enu to anchor with the light. So ihe na-achịkọwala gị ebe a bụ na maka ndị na-asị na n'ọdịnala nwaanyị anyị ji akpụ ihe akwụkwọ. Ọnya ahụ my argument today. My argument today bụ ndị mmadụ na-ebe anyị allegation na anyị na-ekpere alụsị maka na anyị gburu ihe ọkpụ. Nwee na-achịkọwala gị na ark of covenant bụ the altar Chukwu okike gwara ụmụ Israel ka ha kpụọ ka o wee nwee ike biri n'etiti ha, to dwell in their midst. Echefuna na ọ gwara ha na ọ bụghị ha na ha mee nke a uwe that ark of covenant na ya ga-anọ always in their midst.
o wee gwa ha na ọ bụrụ na ha chọrọ ka anyanwụ Chineke na-anọ always present in their midst, wee gwa ha ka ha ga-esi wee wube igbe ọgbụgba ndụ a, na ha ga-ewuwe ọgbụgba ndụ ha na chi ha na ha ya na ha. Na ha wuwe ọgbụgba ndụ a na-aga enwe ihe akpụrụ akpụ. That two shorobi na a na-ekwu akpụrụ akpụ, iji akpụ ihe akpụrụ akpụ is carved image. Ị na-ege ntị? Ọ ihe akpụrụ akpụ, aka ọrụ mmadụ, ọ human work. O wee gwa ha ka a ga-esi wee tinye the two, the other two ha gwara ha bụ si tinye ikenga na ọfọ ọnya, maka na ọ bụrụ na efu ka ha si wee gbọọ sị na two ahụ anyị etinye ebe ahụ si ewepụ na ewepụ, all representing the ikenga and the ọfọ aima na Igbo. Now ọ bụrụ na ha mesịa ha were that the commandment, that nkwekọrịta ha na ha kwekọrịtalụ debe in the midst. Ọnya kpatara ebe ọbụla ifu ha na ebe ọbụla a na-ewube mmụọ alụsị ọbụla nwere nsọ, bụsị a na-ewubie ka a na-ekwu nee ihe mmụọ a ga na-alụrụ ndị obodo a, nee ihe anyị ga na-asọrọ ya, nee ihe ọ ga na-emere anyị. Ọnya ahụ dị commandment, nkwekọrịta ahụ na ụmụ mmụọ kwekọrịta, bụsị a na-akpọtu ya etu obi it iji gosi na ọta a na-agwa gị na Chukwu Okike sịrị sị kpụọ nka tinye nke na that Ark of Covenant, igosi na ọ dị ile. O nwere onye a na-akpọ Uzie na onwe ya adịrọ qualified, usoro na onye a nominated ịbịa closer to that altar ma ọ bụ imetụ ya aka. Ewee sị na otu ụbọchị ha na-eje agha, that altar anwa ka ebu ya aga, that altar anwa bụ the Ark of Covenant. Wee chọọ ka ọ daa, Uzie wee sị ka o je tinye aka n'obi ya, ka ya nye aka kwalite ka ọ dị sure na ọ daruru ala. Ewee sị that Uzie was struck to death immediately or instantly, because that altar is holy. Etu ahụ ha nwa na onwe ha na-ebu nke ha wee na-eje agha ebe ọbụla ha na-eje agha, and that altar bụ the Ark of Covenant remain holy and na-arụ ọrụ. Chukwu Okike na-edebe ọgbụgba ndụ ya na ha nwere ichekwaba ha n'aka ndị ilo ha mgbe ha na-edebe that iwu ọgbụgba ndụ ahụ, maka o nwere iwu ọgbụgba na ha na Chineke gbara na ha ga-edebe iwu a with the 10 commandments. Mana when they refuse bido bebezi ọtọ nọ hapụ idebe iwu ọgbụgba ndụ a, the same Ark of Covenant dị very holy that even the Uzie chọrọ ịlụ n'uche nke ya na ọ chọrọ ịlụ ọrụ dị mma, corporal work of mercy, if na that Ark adaruru ada, was struck to death. Now the same Ark of Covenant ya mgbe ha bidoziri bibie ndụ n'ime mmehie, ghara ezi idebezi their own bargain of that agreement, God abandoned them. The same Ark of Covenant was collected from them by infidel, by ndị agbara Chukwu. During that time, ọ nwere oge a na-akpọ oge enwere Persian Empire. Ịma na ụwa a na-enwe ike na-eguro, enwere oge enwere the Egyptian empires, ike niile dị n'Africa, the pharaohs of this world. Oge the pharaoh na-achị ụwa, ike niile dị ya n'aka. Emesịa enwere oge enwekwa ma Persian Empire, enwere oge enwere ma Royal Empire, ike na-awa obilite ọchịchị ọda ike ọzọ ebilite n'ụwa kịta ebe eke si na Amerịka na-achị ihe niile ha kwuru na-eme. Onye ha chọrọ iwu president to country ọbụla ha eti, ị na-ege ntị. So etu a ka ọ dị n'oge a na-enwe world powers, ị na-ege ntị. So etu a ka o si wee dị. So ndị Persia mesialụ wee megide merie ụmụ Israel n'agha, maka n'ihi na ha edeberezi ọgbụgba ndụ ha na Chineke, ike ha wee daa, wee buru ụmụ igbe ọgbụgba ndụ ahụ adị that is once holy, na mmadụ jere imetụ aka ka o si egwue ka ọ ghara ịdarụ ala wee nwụrụ. Igbe ọgbụgba ndụ a ka a hapụzi emeri ha n'agha, bụrụzie ya as slave wee na with that altar, bụ as a result na ha na-edebe iwu anwa eji wee hibe ya bụ altar adịle. Adị m achọ ịgwara unu okwu mmụọ niile adọtụrụ bụ an altar ndị gboo hibere, ebe a kpọtụrụ mmụọ ka ụmụ mmụọ wee biri in our midst, ka ike Chukwu wee nọrọ n'etiti anyị wee nyere anyị aka wee na-alụ nke a ma ọ bụ nke ọzọ, dịka etu o si dị n'oge nke ndị Juu mgbe ndị ilo gbara ha okirikiri. Ha wee bekọọ Chukwu sị kere ihe a ga-eme ka o nwee ike nọnyere ha na-eburu ha agha n'etiti ndị ilo ha. O wee gwa ha uwe ọlta igbe ọgbụgba ndụ na ebe iwu ọgbụgba ndụ adị ụtọ na ha bụ ndị na-eje agha, ka o wee bụrụ na ya nwa nọ n'etiti ha mgbe dum mgbe ọbụla ha na-eje agha. Ifuru ihe kpatara eji wee metata igbe ọgbụgba ndụ a ka ọ dị mobile, ka ọ bụrụ ihe a na-ebu maka ha na-ebu ya eje ọgụ. They carry it outside.
so e kwesịrị ka ime ka ọ dị mobile. Ọnya mere igbe ọgba ndụ eji wee lụcha ya wee lụnye ya etu a ga-esi wee nwee ike na-eme na-ebu ya agagharị. Mana the important item dị n'ime bụ ụmụ ihe ndị ọ gụsịrị. Anyị gwara n'ọdịnala Igbo dị ihe o representịrị ọfọ na ikenga bụ ihe o representịrị dị n'ime ya ọgba ndụ. Agwakwa na-enwere the wood akasị ya wood agwa gị barị fọdụ ihe awa okilisi eji adọtụ mmụọ. Onye akpatara n'ala Igbo na ebe ọ bụla ịfụrụ adọrọ mmụọ na ị ga-afụrịdo ije a na okwu arụsị ọbụla ya afụ obichi. Yes, because it attracts spirit. Ọnya ka eji wee wubie. Mana ihe dịzi iche na okwu arụsị anyị na-eme installation bụ na emenọ nke anyị ka a na-ebu ya agagharị. Ị na-ege ntị. Awa okwu mmụọ dị iche iche anyị kpọtụ na villages dị iche iche bụ ka ụmụ mmụọ biri n'etiti anyị nyere anyị aka na-emere anyị nke ma ọ bụ na-emere anyị nke ọzọ. Ọka anyị emerọ nke anyị ka nke anyị dị mobile ka nke ndị Juu a na-ebu agakwa. Mana echefukwara na ndị Igbo nwekwalụ nke a na-ebukwa aga na ọ bụrụzie na ọ wara ntị a na-eji ọgụ ka a na-akpọ ya ogidi. Ọnya ka ndị Igbo ji atụ ilu si na isi na-egbu ogidi na-egbu ogidi, isi a na-egbu ogidi gbuo ogidi anyị jie ya onu. Ọ bụrụ maka ogidi ka anyị chọrọ ikwu taa. Mana ana m achọ ịkọwagoro gị ewu ihe gbasara ọlta wee gwa gị na Chukwu okike anwa maka ndị ya sị na anyị na-aje n'ihu ihe akpụrụ akpụ. Ana m achọ ịkọwakwara gị na Chukwu okike asị si kpụọ ihe ọkpụkpụ cherubim. The two cherubim bụ akpọdo two cherubim ha fesi onwe ha kpụọ ka ha nwee nku. Ịghọtara ya? Ọ sị na ya na ọ bụrụ na eme ihe ndị a setie ya etu anya si wee kwuchi setie ya from the mercy seat. Ọ bụrụ na ekwuo ya etu a from the mercy seat na ya ga-enwe ike ite ebe ahụ wee na-communicate to them. Ị na-ege ntị. So ihe na-achịkọwara gị bụ na from the mercy seat na Chukwu okike sisi kpọọ ihe dị etu a na ihe dị etu a ha kpụrụ na ya anyanwụ Chukwu ga-esi from the mercy seat the throne ya wee na-radiate his power si ebe a wee na-communicate with mmadụ. Agwara m ụnụ na ihe Chukwu okike ji wee chọọ ka a na-enwe altar wee nwee intermediary altars that ọ ga-esi na ya wee na-radiate ike ya bụ na no human being can withstand the raw power from God. Yes, no human being will withstand the raw power from God. In again, so maka ihe na Chukwu okike na-achọ ka o stepụ ike down ka o nwee ike in a way human being ka nwere ike absorb ya. Nwee sị ụdị nwere anya ga-afụ mmụọ, you cannot even withstand the ordinary elemental beings. Ịfụ mmụọ ọ bụrụ na ifugori mmụọ bịakwute gị n'ebube ifu na isi ga-ebu gị. Maka na mgbe ụfọdụ o nwere ike ri mmụọ bịakwute gị n'ebube ya sometimes you lose your consciousness. Etu o si ma onye abatara mgbe gboo ndị fụrụ mmụọ nwere ike for some days they will not talk because now lose your consciousness. Before you nwee ike withstand the mmụọ ma na ịgbagotego to high spiritual level. So okwu mmụọ Chukwu okike siri si wube wee ebe ọ ga-anọ wee na-communicate with ndị a, ebe ọ ga-anọ wee bi n'etiti ndị a. Ike a ga-eji wee dọtụ ya ka ọ nwee ike nọrọ. O describe gị etu a ga-esikwa ihe ọkpụkpụ. So ọ maka ụnụ nwa na-atakụrụ ndị ọdịnala. Ihe ọkpụkpụ abụrụ ihe ọjọọ. Ihe ọkpụkpụ abụrụ ihe ọjọọ. Chukwu okike na-enye order from time to time ka a kpọọ ihe ọkpụkpụ ka o wee si n'ihe ọkpụkpụ a akpụrụ wee gosi ike. Wee mechaa wee gwa ndị mmadụ wee were NEPA line wee gbara ndị mmadụ sị gị na enwere ihe a na-akpọ power source na NEPA line. That power source anwa it dare not come closer to power source. Ọkụ dị na power source cannot enter human house or cannot radiate with any human being. Onwe ihe mere na power source batara na be gị ihe dị na be gị ga-adị condemn because no appliances in the be gị ga-absorb withstand the world the raw power from Kaijida. That heavy mighty pole in afọ na cross of state to state na anọ inwe ike mụ ụfọdụ efe n'ime desert na-ebu nnukwu ibu nya ka na power source. Ọ dị adị nso na be mmadụ. Ị na-ege ntị da nya power source. Ọkụ si na ya si raw light from Kaijida or from any transmitter distant plant. Ebe ọ na-eje straight with that NEPA transmission center. O step down mighty machines, mighty engines, the bigger than transformer. Called Gabania. But that mighty machines step way down a little bit. Or when we get where body had about high tension cable.
high tension cable wire na-adị 3 ị na-afụ na-aga na street ụnụ na-aga that wire agada ịtụ na-adị n'elu elu ka a na-akpọ high tension. Ọkụ dị na ya na-egbu mmadụ. Enwere 33 kV, enwere 11 kV. That power cannot enter your house the way it is. Ọ baa na be gị, ọ ga-agbali everything. Now, in order to reduce to water it down a little bit, ka o wee nwee ike ịbawu na be mmadụ, appliances nwere ike ịbawu. Ịma na ọ ga-ejekwa na NEPA installation again. Eje stabilize ya n'ihe a na-akpọ transformer. Transformer ebutukwu ya. O wee pasizie to nke a na-akpọ low tension, nke a na-adị 4 na-esi n'ihu ya adịghị aga, ị na-esi atapụ ọkụ. Nke a bụ nke dịzi normal, nwere ike ọbata na be gị nwee ike ahụ adịghị ụlọ ezinụlọ gị mma, appliances ahụ adịghị mma. Etu a ka ike Chukwu dị. Ihe ji wee were eme atụ ka iwe ghọta etu a ka ike Chukwu dị. It cannot withstand the raw power of God. Go to me anywhere. So onye ka Chukwu okike ji pamitie ka a na-ewubesi altar dịka okwu mmụọ ebe a dọtụrụ mmụọ. Ihe ọ na-ebiri describe etu a ga-esi wee tinye, etu a ga-esi wee tinye, etu a ga-esi wee tinye, etu a ga-esi wee kpọtụ ike Chukwu. And echefukwana na from time to time, from agbụrụ to agbụrụ, Chukwu okike nwekwara ike iridirect kwa etu a ga-esikwa present ya maka na nkụ dị na mba na-eghere mba nri. Mana ihe nchọrọ iwetagoro n'ebe anyị kwotu tata bụ Exodus 25 from 10 to 22 bụ ka ị matagoro na Chukwu okike permit sekpọọ ihe ọkpụkpụ. Yes, ọ sị n'ọrụ aka mmadụ. Whether me you go to pay about the cement, it doesn't really matter. What the important thing na akpụrụ ihe ọkpụkpụ represent ihe a ga-eji wee anchor the power of the Most High to that particular place. And the name will ogilisi represent the 4 poles a na-ekwu maka ya a ga-eji wee nwee ike wee anchor ya. Ị na-ege ntị ya na ike nga na ọfọ ga-adị na ya. Then ọgbandụ ọnya kpatara na okwu alụsị ọbụla representịrị bụ alụkwụsị. Ịkpọrọ ya n'isi bụ alụkwụsị. Okwu alụsị ọbụla ezi symbol na-agwa gị ga-etinye n'aka n'ihe ọjọọ. O nwere okwu alụsị ọbụla, ezigbo okwu alụsị ọbụla na-eme gị encourage ka imebe ihe ọjọọ. Okwu alụsị bụ an altar Chineke ji communicate ibi n'etiti ndị ya wee na-ada Deity powers n'obodo maka udo ịdị n'obodo n'ụdị dị iche iche. Okwu mmụọ na nwekwalụ iwu edebere wụ ọgbụgba ndụ enwelụ wete ụmụ mmụọ ndị na-ejere Chukwu na mmadụ ozi mgbe ankọrọ those things. So onye Igbo gị nwa onye na-eme argument si gịnị ka eji akpọ ihe ọkpụkpụ. Enwekwara so many places m nwekwara ike ịgwa gị na Bible kwa ebe Chukwu okike sikwasị kpọọ ihe ọkpụkpụ. Ị na-ege ntị nwee gwakwa na akwụkwọ Numbers, echetọm the verse now, akwụkwọ Numbers ebe ọ sụrụ ụmụ Israel ọ bụrụ na agwọ taa ọ sị Moses ya ji ekwu mgbe agwọ na-ata ha na-anwụsị ihe mgbu na-adị na ha na-anọ n'ihe mgbu ha wee bekuo ya n'arịrị si Chineke na ha na-anwụsịkwa anwụsị na agwọ na-atasị ha. Then onye idiri ka ike nọrọ n'etiti ndị mmadụ ka ndị mmadụ kwenye n'ike ka ndị mmadụ wee nwere onwe ime ihe o mere. O wee sị Moses si kpụọ agwọ, akpọ agwọ a si dewe agwọ a n'elu, si dewe osisi tinye data agwọ na-eke onye na-agwọ ahụ na onye ọbụla kwenyere n'okwu ya wee n'anya na data agwọ ahụ akpụrụ akpụ in humility na onye na-edo a ga-eme gịnị ga-enwere onwe ya. Ị na-ege ntị and ndị mmadụ ndị niile ka ha ramụ ndị kwenyere n'okwu a wee n'anya with total conviction na ya bụ agwọ akpụrụ akpụ nweta nwere onwe ha dị healed. Ị na-ege ntị ihe na-achọ ịkọwara gị na mgbe ọ sị ha kpọọ ihe ọ pụtara na agwọ a ka ha na-efe, mana agwọ a bụ replica. Agwọ awa n'ọdụ ka irube isi n'ihe Chukwu kwuru. Agwọ awa n'ọdụ ka ha na-ene anya agwọ anya maka onye nọ behind that agwọ awa, onye nọ behind, onye nyere the mandate si kpọọ ya bụ agwọ. Onye a ka respect dị. Ị na-ege ntị ọnọdụ etu a nnọkịta ọ bụrụ na nye ọda ihe a ga-eme na my household ọ bụrụ iwu na mma anya, mana ọ bụghị ha na my messenger wee sị na ihe a ka ọ gasịsi mee ime ya ị na-erubere m isi, mana ọ bụrụ na imere ya ị ma na ị na-erubere m isi. Etu a ka ọ dị. So Chukwu ga-agwọ Moses ya kpọọ ya bụ ihe etu a o si gwakwa ndị nna nna ya ha kpọọ those things. So if you obey them is for your own good, if you refuse to obey is your own. Ị na-ege ntị ngwa ka ọ gee ntị ka agwọla anyị na Numbers ebe e kwuru gbasara ya wee kpọọ ya bụ agwọ
Genti. Numbers 21:8. And the Lord said to Moses, make a fiery serpent and set it on a pole, and everyone who is beaten when he sees it shall live. In Genti, you hear na akwa ya. Osi Moses nya kwo gini, nya kwo agwo no ebe kwo Numbers 21:8. Yes. Onye ọbụla agwọtalụ ya na anya na agwa nke akpụkwalụ dịkwa n'elu ịfụna ya. So ihe Chineke dị against bụ mgbe ị bịara nọrọ nwee ihe ọbụla ị na-enye nsọpụrụ karịa ya bụ Chineke nyanwa ka ị na-efe. Ị nwere ụfọdụ na-efe ego, ọ bụrụ na ifuru ego n'anya to the extent that you can go against God's wish, God's commandment, ego ka ị na-efe. Ọ bụrụ na ifuru nwunye gị n'anya ma ọ fụ di gị n'anya to the extent that you can go against God's wish and commandment, ọ nwunye gị ma ọ bụ di gị ka ị na-efe. Ị na-ege ntị, ihe ọbụla ịfụrụ n'anya karịa Chukwu okike nwere ike ime gị na ị ga-disobey God, that thing ka ị na-worship. Ọ bụrụ because of na anyị gburu ihe ọgbụgbụ bụ na anyị efebego arụsị ma ọ bụ na anyị efebego ihe ọzọ ma na anyị erifetebego, ọ bụrụ eziokwu. O nwere some families ị ga-eji ebe ha nwere monument ha kpụrụ maybe the image of their grandfather. Okay, or federal government ije na Owerri stadium if ebe a kpụrụ Sam Okarachi. Are you saying now na ndị Nigeria na-efe Sam Okarachi? Etu aka nwere ike ije si for national monument ma na museums ebe akpụrụ ndị a na-celebrate. Ihe eji respect ha bụ what they represent. Ị na-ege ntị, o nwere ofu onye Yoruba bịa na nke m the other day, onye Igbo mana a na-anụ ya na Yoruba land, so ọ na-akpazi maka ndị Yoruba. Immediately she saw me, she was in kneel down. Ọ bụrụ na worship, no, mana ọ bụrụ ga-etesi wezu ya. So uche ya nwa bụ na-etu a ka ha si respect onye ha feel no great person. Ị na-ege ntị, ọ bụrụ na ịnọgo na Yoruba ya afụ na rankade de ha ma na ana. They are not worshiping you, but ha na-enye respect for whom you represent. Etu akọrọ okay now, ebe onye Anambra, are you saying that if you for paraventure of anything you come across His Excellency Soludo, you genuflect, you respect him, whether more authority or not authority, because of what he represents as the governor of the state. So, okay, when no Wamsa, a canary can nnukwu onye ala ha ji bụ rankadede. Ise rankadede genuflect area ma ebe a wọrọ so ma gị bilite. Negenti, ọ bụrụ na worship ya. Ugwu na-akwa nkwa ya ọja ka njikwa gị na-abịa na ekene na nsọpụrụ, enwere ụzọ nsọpụrụ ịtọ. Ngwa anyị na-enwere ihe a na-akpọ dulia. Enwere dulia, nwee hyperdulia, nwee ihe a na-akpọ latria. Nwee sị na hyperdulia bụ nsọpụrụ mmadụ na-enye mmadụ ibie nọ n'ọkwa dị elu. Ya ka a na-akpọ dulia. Then nsọpụrụ a na-enye identity of power or primordial beings ka a na-akpọ hyperdulia. Ndị Katọlik ya asịghị na ọ dị a ka a na-enye Virgin Maria. Ị na-ege ntị na mana ekwenyere na o nwere ike a na-enye nsọpụrụ a na-enye Chineke a na-akpọ latria. Chukwu na mmadụ adịghị ama aka nyanwa bụ ike nyanwụ dị unmovable mover. Ọnya ka a na-enye nsọpụrụ a na-akpọ latria nke pụtara worship, total worship. Na-ege ntị, so n'ọdịnala Igbo, whenever we are before Ogugu or ebe adọrọ mmụọ ọdịnala altar, yes, anyị na ebe a because na ebe a wee ebe ewubere altar nke onye nwe anyị. Chineke si n'aka ebe a wee na deity blessing to his people. Not that altar bụ Chukwu. Ị na-ege ntị, not that altar bụ Chukwu. Achọrọ nke ịghọta ihe dị iche na nsọpụrụ dị anyị gosiri. O nwere ihe dị iche na nsọpụrụ, nwee ihe wee ofufe. Altar ndị ahụ ebe anyị nọ wee na-agụ mmụọ, mana ọ bụrụ we know that we are worshiping it. Achọrọ nke ịghọta ya maka ndị na-asị na anyị na-akpụ ihe ọgba ana m achọ ịgwa na iche onye ị ga-eblem na Chukwu okike nyere mandate na some certain condition si kpọọ ihe ọkpụkpụ dịka otu o si wee nye mandate si kpọọ ihe ọkpụkpụ na a na-akpọ cherubim na ebe anyị gụrụ Exodus 25 chapter 10 to 22. Ka anyị kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send alụ message na WhatsApp 0813 8243 I repeat, 0813 8243 ma ọkwanụ 0805 7837 672 0805 7837 672 ma ọ bụ n'anya na ya screen ị ga-afụ nọmba na-aga na ya bụ screen
ọ nọmba ahụ ụlọ WhatsApp nọmba anyị ka ị na-anụ olu m na-emetụ aka na share button ka ị site n'ụzọ dị etu a wee tọpụta ọtụtụ ndị mmadụ ndị eduhiere ụzọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ekwu okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ndị Friends of the Temple na ndị Children of the Temple, ihe nakwazi ndị niile sonyere anyị na aja nke ọnwa Jenụwarị a sị na ọmaka ya emelụ na onye na-achụkwasị ga-ada na kekaka ya mụ na jiji ya mụ ụnụ a sị m na unu ga-ejere obodo, unu ga-anakwaziri obodo. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. A sị nke ọ dịkwazie n'echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egbe ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ya epugo ome. Daalụnụ, udo dịrị ụnụ.